na Greek Ikaraka Mr. Wisdom Nwachukwu General Amukobolo Autonomous Community Ikaraka Ebele
kalili dịka ibi ya na aja ọcha kwere ya na mmụọ nwata bule nna elo ya kọ ya wuchie ya anya ugwu nwaanyị wu di nwaanyị kara di ya na mpara ga-agbawa ya agbawa nwata bule nna elu na igwe ndị mma bịacha ya mara akala bụ ka o ji ebi na mkpu oche dibịa gide na ajọ ọhịa oburu aja mgbọrọgwụ